mata na nchekwa tọrọ atọ abịa gị na Anambra steeti ndị Anambra cheta na nchekwa bụ oke na ọrụ dịrị mmadụ niile nakwa maka anyị nwa Anambra steeti nwere ezi nchekwa ma dị mma obibi na edu ga-ejikọ aka ọnụ wee kwado gọọmenti iji wee chekwaba steeti anyị onwe ka isi wee hụ ọkpa ọbụla na-aga warawara ma ọsịsọ kpọọ ndị ọrụ nchekwa n'akara 5111 yana 08002200008 ABS television n'ụzọ ugbu a n'okpuru kebụl ị ga na-enene anyị na-akwụghị ụgwọ ọka akụkọ bụ Ifeọma Akife gere akụkọ anyị n'uju Gọvanọ Soludo agbapego okporo ụzọ Nzam road dị kilomita 13 bọọlụ nke ọchịchị kwuru ọchịchị leghara anya onye ụlọ anyị n'obi gọọmenti bụ Ejike Abana kọrọ akụkọ ka ya bụ mmemme si wee gaa. Gọvanọ Soludo kọwara na ya bụ ọlụngo bụ nnọọ mmezu nkwa o kwere n'oge ọ na-achụ nta vootu na mpaghara ebe ahụ ebe ọ kọwara na ya bụ okpuru ọchịchị kansụl bụ nnọọ nke nọ kamgbe ekewepụtara ya na-enweghị ezigbo ụzọ esi aga ya. Onye ji ọkwa kọmishọn na-ahụ maka okpuru ọchịchị echichi nakwazi ihe gbasara ime obodo na Anambra steeti bụ Maazị Tony Collins Nwabunwanne rụtụrụ aka na okpuru ọchịchị niile dị na Anambra steeti elitego ele n'aka gọvanọ Soludo ebe onye ji ọkwa chairman nke otu ABGA bụ ọkaiwu Ifeatụ Obi-Okoye onye nabatara ndị si na pati ndị ọzọ wee banye otu ABGA na ya bụ ihe mmemme kwupụtara na ihe dị iche adịgo kamgbe gọvanọ Soludo malite echi Anambra steeti. N'aka nke ya onye ji ọkwa meyọ nke Anambra West Local Government Area bụ Maazị Fidelis Nnazọ toro nnọọ gọvanọ maka ọrụ ọma niile dị iche iche ọ na-alụ na mpaghara ahụ ọkacha ya bụ ụzọ awala ọlụ ọ na-alụ na General Hospital dị na mpaghara ahụ, ịgụ akwụkwọ n'efu nke o nyere ụmụntakịrị, ịmụ nwa n'efu nakwazi imerime ihe ndị ọzọ mere.